Takane moto unkuwanye okuro karesia okuro karesia oh yo de braba na the face okuro karesia bo ni woke because you there man na Emeka ọmọ ya bụ bịa isi kọchi na Emeka ka a na-eyi tata mọchụarị ka esi abalị ha Obinna Emeka life at his compound is practical much on a daily basis. Ndị ụmụ awolu ụmụ ọzọ nke ndị ikwunne na biko bịawa nọ ọnụ n'abalị yes ndị ikwu na ibe na-achọ enyi biko n'oge adịrọ biko nụ oge adịrọ ndị ikwu na ibe biko nụ anyị enwere oge ndị ikwu na ibe biko nụ ka anyị banye nụ biko ndị ikwu na ibe yes thank you so much ka anyị na-abanye biko nụ please let them chance biko ka a na-apụta ndị ikwu na ibe na-eje kịta biko nụ ka anyị mama anyị ma azụ biko ọ bụrụ na ị chọrọ ịfụ ị bịa chọrọ ịga ala anyị maka from here to church biko nụ oge adịrọ yes o nwere ndị ọzọ fọrọ nụ ndị ikwu na ibe
ndị ụka anyị abịawa ndị ụka ya sị We can tell you this from the Lord's teaching, that any of us who are left till the coming will have the advantage over those who have died. At the triumphant of God, the voice of Archangel will call out the command, and the Lord himself will come down from heaven. Those who have died in Christ will be the first to rise. And only after death shall those of us who are still alive will be taken in the cloud, together with them to meet the Lord in the air. So we shall stay with the Lord forever. With such thoughts as these then, we should encourage one another. The word of the Lord. Mgbe Jesu hụrụ igwe mmadụ ahụ, ọ rịgoro n'elu ugwu. Mgbe ọ nọdụrụ ala, ndị ụmụazụ ya wee bịakwute ya. Jesu wee malite ịkụziri ha ihe sị, ngọzi dịrị ndị na-eru uju n'ihi na a ga-akasị ha obi. Ngọzi dịrị ndị dị nwayọọ n'obi n'ihi na ha ga-eketa ala ahụ. Ngọzi dịrị ndị nwere agụụ na ịkpọ ọkụ maka ezi omume n'ihi na ha ga-eru uju, ha ga-enwe afọ ojuju. Ngọzi dịrị ndị na-emere mmadụ ibe ha ebere n'ihi na ha ga-emere ha ebere. Ngọzi dịrị ndị dị ọcha n'obi n'ihi na ha ga-abụ Chineke. Ngọzi dịrị ndị na-eme ka mmadụ ibe ha dị n'udo n'ihi na ha ga-abụ nwa ụmụ Chineke.
ọsọ alaeze eluigwe nke ha. Ngọzi dịrị unu mgbe ndị mmadụ na-ata unu ụta, na-emegbu unu, na-ekwukwa okwu ọjọọ niile dị iche iche megide unu, na-asịgidekwa unu asị n'ihi m. Ṅụrịanụ ọṅụ ka obi unu tọkwa ụtọ, n'ihi na ụgwọ ọrụ unu buru ibu n'eluigwe. Ozi ọma nke ose n'ụwa. Akwụkwọ nsọ wee kwuo n'oziọma sị, ngọzi ga-adịrị ndị na-eru uju n'ihi na a ga-eme gịnị? Akasi ha obi. Ndị be nna Emeka, weenụ nkasi obi maka na mama anyị anwụrụ ọnwụ. Mama anyị abanyego na ndụ. Mama anyị abanyego na ndụ ebighị ebi. And I'm happy at the beginning of this brochure edere mama lives on. That means na mama anwụbe. Mama abanyego na ndụ ebighị ebi. Ihe ọgụgụ nke abụọ mere ka anyị mata sị, n'ihi na ebe ọ bụ na anyị kwenyere na Jesu nwụrụ site n'ọnwụ bilie ọzọ, anyị nwekwara ike inwe okwukwe na mgbe Jesu ga-abịa ọzọ, Chineke ga-eme ka ndị otu Kristi niile nwụrụ anwụ soro Jesu lọghachi na ndụ. Ya ka ji ekwuru m aja misa maka dịka ndị otu Kristi anyị nwere okwukwe na gịnị? Na mbilite n'ọnwụ, na mgbe Jesu ga-alaghachi azụ na anyị ga-esoro ya, ndị nwụrụ anwụ ga-esoro ya wee gịnị? Na-achị na ndụ. Mama anyị nwere okwukwe maka mama anyị mere mmiri chukwu, mama anyị mere confirmation, mama anyị natara oriri dị asọ, mama anyị kwuzuru akwụzụ n'ụka, ọ gbara akwụkwọ na ụka gwakwuo oke ya dịka mmadụ. Ya olileanya anyị ji gbakọ taata bụ na mgbe Jesu ga-alọghachi na mama anyị ga-eme gịnị? Jesu lọghachi na ndụ. Ihe ọgụgụ nke mbụ wee sị na mkpụrụ obi ndị ezi omume mee gịnị? Dị n'aka Chineke. That means the soul of our mother is safe. Onye mkpụrụ obi ya were akụ na ụba ya property ya tinye n'aka Chineke, mana ọ dị as safe as. That's the safest place. Mama anyị nwere oke ya iji mee ka gịnị? Ka mkpụrụ obi ya nọ n'aka Chineke. Ya mere taata dị mma anyị gbakọrọ ọnụ dịka ndị otu Kristi na-asị Chukwu, ọ bụrụ ka ọ nwere ka mama anyị si mejuo ya nke o ji bụrụ mmadụ mgbe ọ nọ n'ụwa, na site na ekpere aja kachasị aja arụbara nke Jesu Kristi nọ n'otu ezie erunyere Chukwu maka ndị dị na ndị nwụrụ anwụ, aja misa ka Chukwu nabata mkpụrụ obi ya na ndụkwa, ka mkpụrụ obi Beatrice na mkpụrụ obi nyekwenụ gara aga. site na nchekwute anyị na ọ ga-eso Kristi bilie ọzọ n'ụbọchị ikpeazụ dịka ndị niile nwụrụ anwụ n'ime Kristi. Anyị na-ekele gị n'ihi ihe ọma iji gozie ụmụ odibo gị na ndụ nke a pụrụ ịnwụ anwụ. Ihe ọma ndị a bụkwa ihe
ịrịba ama nke anyị ji amata obiọma gị na mmekọ nke ndị nsọ n'ime Kristi. Ya mere, were ebere gee ntị n'arịrịọ anyị na-arịọ gị maka nwaodibo gị Beatrice. Onye nwanyị, kpọghere nwaodibo gị ọnụ ụzọ nke Paradaịs. Nyekwara anyị bụ ndị ka nọ n'ime ụwa aka ka anyị jiri nkụzi nke okwukwe na-akasi ite ọnwa anyị obi ruo mgbe anyị niile ga-eji zute Kristi. Otu a ka anyị na nwanne anyị nwanyị Beatrice ga-esi nọnyere gị oge niile site na Kristi dị nwe anyị.